Ndewonu, ndewonu, ndewonu. Aṅụrị afọ ọhụrụ. Still in New Year. Kedu ka unu niile melụ tata? Kedu ka unu niile melụ tata? Anyị dị mma. Anyị dị mma. Ọsụsọ Ogechi bụ onye nọ ebe a. Okay, oh. Okay, oh. All right. Onwe nwere ajụjụ tupu anyị ebido? Onwe nwere ajụjụ? Onwere. Okay. All right. So January is 24. Mmadụ abụọ ihe anyị na-aga ime tata. Mmadụ abụọ ga-ebido enwere ihe a na-akpọ first person and second person. But before that, every one of you will read the preamble there. Just do your best. That's all I want you to do. So, okay, so I'm going to share a page. I'm still developing it, but let's see how you're going to do. Right. So, onye ọbụla na-ahụ ihe nọ n'onyonyo ebe a. Another person in there. So, aga m ebu ụzọ gụọ ya, ngụsịa ya. Onye ọbụla m kpọrọ aha, ya gụọ ya. We're going to do more reading and writing this school season. Okay. So, ihe ọgụgụ na Igbo, reading in Igbo, okay? So you're going to start, Mama, ndewo. Ndewo ezigbo nwa m. Kedu ka ị mere tata? Adị m mma, Mama. Kedu kwanụ ka ị mere na ụbọchị tata, Mama? Ahụ siri m ike. Ana m ekele Chukwu. Chi. Okay, so there's a reason I put it this way. Chineke, okay? So Chukwu, Chi, or Chineke, they all mean the same thing, but just pronounce one of them. You don't have to say all three of them, okay? Ana m ekele Chineke maka ahụ isi ike o nyere mụ na ụbọchị taa. Ejikwa m n'aka na ahụ dịkwa gị na ezinụlọ gị. Anyị niile dịcha mma. Nwa ọhụrụ kwanụ. Kedu maka nwa ọhụrụ? So, these are two ways you can say that. You can only say one. Don't repeat two of them. You can either say, nwa ọhụrụ kwanụ, or you can say, kedu maka nwa ọhụrụ. They both mean the same. Just say one. Don't say both. Ahụ siri nwa ọhụrụ ike. Jisi ike n'ọrụ. Kelecha. Now, this one's supposed to be, but I'm going to explain to you, because the Igbo people, we say it without knowing that we are having vowel clash there, okay? But it's just what it is. But you writing it, you know you're supposed to break it, okay, with a dash or hyphen. Kelecha onye ọbụla. Anyị ga-ahụ ụbọchị ọzọ.
if you like put the emphasis, people just say, anyị ga-ahụ ụbọchị ọzọ. Then the person will say, oh, imeela, kachifo. Okay, so then after that, two people, we're going to do this. It's just a little drill. I'm still developing it. We're going to do more. So the first person will tell the second person, chere biko, ebee ka ị ga-aga echi ma ọ bụ nwanne echi? Okay. The second person will say, ọ bụ maka gịnị ka iji na-ajụ? Then back to first person again. Onwe gị, mana achọrọ m ka mụ na gị gaa mụọ etu esi ete egwu. Ete ma ọ bụ agba egwu. You can say ete, depending on your dialect. Agba. Okay, egwu. The second person, amaghị m etu esi ete. You can say ete, but don't say two of them. Just pick one. You are okay with. Amaghị m etu esi agba egwu. Biko, chere ka anyị gaa n'izu abụọ na-abịanụ. Okay, so if you come across the word ị na-amaghị, ga-ejụọ m ajụjụ. Okay, but I want you to read. Just want to see how you're going to read this Igbo word because I sent some readings. Some of you didn't do it. Some did. So, let's see. Ọ dị ka aga m akpọ Ogechi. Ogechi, ngwa gị ga-abụ onye izizi ga-agụrụ anyị ihe ọgụgụ n'Igbo. Gbalịa ike gị, means try your best. Gbalịa ike gị. Ọ bụkwa na ị nwere ajụjụ, jụọ ajụjụ tupu ị gụba. Okay. Ihe ọgụgụ na Igbo. Mama, ndewo. Ndewo ezigbo nwa m. Kedu ka ị mere tata? Adị m mma, mama. Kedu kwanụ ka ị mere na ụbọchị tata, mama? Ahụ siri m ike. Kwuo ya ọzọ. Ahụ siri m ike. Ahụ siri m ike. No, ahụ, not ahụ. Ahụ means body. Okay. I'm well. Okay. Ahụ means your body. Ahụ siri m ike. Ahụ siri m ike. Ana m ekele Chineke maka ahụ isi ike o nyere m na ụbọchị taa. Ejikwa m n'aka na ahụ dịkwa gị na ezinụlọ gị. Anyị niile dịcha mma. Kedu maka nwa ọhụrụ? Ahụ siri nwa ọhụrụ ike. Jisi ike n'ọrụ. Kelecha onye ọbụla. Anyị ga-ahụ ụbọchị ọzọ. O imeela, kachifo. So, o nwere okwu ị na-aghọtaghị n'ihe ndị a ị gụrụ Ogechi? Are there some words you didn't understand or you don't know what they are? Ị ghọtara ihe ị gụrụ? Because one thing is you are reading and you're understanding what you're reading. It's not just reading it. So, ị ghọtara ihe ị gụrụ Ogechi? Meaning, did you understand what you read? Ị ghọtara ihe ị gụrụ? Did you understand what you read? I think I did. Okay, the later ekwu, I think I did in Igbo. Come on. Echere m ka aghọtara m. Na-aghọtara m. Echere m na aghọtara m. That's it. Echere m na aghọtara m. Echere m na aghọtara m. Okay. So you understood what you read. Okay, good. Ebuka Anokute, your turn. Dịka o rutere. Okay. Gịnị wụ okay n'Igbo? Yes. Okay. Ihe ọgụgụ na Igbo.
Mama ndewo, ndewo ezigbo nwa m. Kedu ka ị mere taa? Adị m mma, mama. Kedu kwanu ka ị mere na ụbọchị taa, mama? Is that ta? Did you see ta or did you see tata? Sorry, I say tata, but I know that we say ta. So Okay, that's good. That's good. I want to make sure you. Okay, go ahead. ahụ siri m ike. Ana m ekele Chineke maka ahụ isi ike o nyere m na ụbọchị taa. Ejikwa m n'aka na ahụ dịkwa gị na ezinụlọ gị. Gịnị wee jikwa m n'aka, Ebuka? Ejikwa m n'aka ama m. Okay. Remember, when you are having discussion, okay, let me ask Ogechi, because Ogechi told me she understood. Ogechi, gịnị wee jikwa m n'aka? Ejikwa m n'aka na bekee bụ I hope. I hope, or I think, believe, yeah. So I I hope. trust. Mhm. Ejikwa m n'aka, I trust. There you go. So several ways you can say, so I hope everyone in your household, you all are okay. So that's what ejikwa m n'aka. So Ebuka, ịghọtala ya ugbu a? Ee, Ngwa go bidokwa na ejikwa m n'aka. ejikwa m n'aka na ahụ dịkwa gị na ezinụlọ gị. Anyị niile dịcha mma. Nwa ọhụrụ kwanụ. Ahụ siri nwa ọhụrụ ike. Ahụ siri nwa ọhụrụ ike. Chike na ọrụ. Kelechaa onye ọbụla. Anyị ga-ahụ ụbọchị ọzọ. O imela kachifo. Now I want you to repeat Kelecha onye ọbụla again. Kelechaa onye ọbụla. Not ọbụla. Kelecha onye ọbụla. Okay. Kelechaa onye ọbụla. Yes, ọbụla. And also, I want you to repeat anyị niile dịcha mma. Oh, anyị niile dịcha mma. There you go. You see how you say it? You always say anyị niile. Anyị niile. Anyị niile. There you go. That's there. I know some of you are using the intonation. Anyị niile. There you go. Okay, now everybody, if you paid attention when Ebuka was reading, Ebuka said, Ahushiri. That's Ebuka's dialect, which is good. And I'm glad that he's using his dialect. Ahusiri versus Ahushiri. That's Ebuka's dialect. So I encourage you to put your dialect there when you get there, which is good. Okay, dialect Ebuka. Both of you read well. Emeka Ohaya. Do I read now? Mm-hmm. Okay. Mama ndewo. Ndewo ezigbo nwa m. Kedu ka ị mere tata? Adị mama. Kedu kwanu ka ị mere na ụbọchị tata, mama? Ahụ siri m ike. Ahụ, not ahụ. Ahụ. Oh, sorry. Ahụ siri m ike. Ana m ekele Chukwu maka ahụ isi ike o nyere mụ na ụbọchị taa. Ejikwa m n'aka na ahụ dịkwa gị na ezinụlọ gị. Anyị niile dịcha mma. Anyị niile, not anyị. Anyị niile. Anyị niile dịcha mma. Nwa ọhụrụ kwanu maka nwa ọhụrụ. No. Remember I said you say one, not both of them. Just say one, not both. Okay? Okay, You can either say nwa ọhụrụ kwanu, or you can say kedu maka nwa ọhụrụ. They both mean the same thing, Emeka. Okay. Nwa ọhụrụ kwanu. Ahụ siri nwa ọhụrụ ike. Jisie ike na ọrụ
o kelecha onye ọbụla anyị ga-ahụ ụbọchị ọzọ. O imela kachifo. Okay, that thing is O, not O. Don't Oh, forget, sorry. the O is when there is a I dot. forgot about the vowel harmony. Okay, Sorry. it's O, okay? So Emeka, gịnị wu kelecha onye ọbụla? Kelecha. Because I want to make sure that you guys, you really know what you're reading. Not just reading. So, but you know what? Let's leave it for now. When we finish, I'm going to ask this question at the end. Dalo Emeka, Egoro nke Imela. ọma. All right. Favor. Favor. Mama ndewo. Ndewo ezigbo nwa m. Kedu ka ị mere tata? Adị m mma, mama. Kedu kwanu ka ị mere na ụbọchị tata, mama? Ahụ siri m ike. Ahụ. Ahụ siri m ike. Ana m ekele Chukwu maka ahụ ise ike o nyere mụ na ụbọchị taa. Ejikwa m n'aka na ahụ dịkwa gị na ezinụlọ gị. Anyị niile dịcha mma. Anyị niile dịcha. Anyị niile dịcha mma. Nwa ọhụrụ kwanu. Ahụ siri m nwa ọhụrụ ike. Jisike na ọrụ ọ. Jisike. No. You have to enunciate it. Jisike n'ọrụ. Jisike ọrụ ọ. No. Jisike na ọrụ. Jisike na ọrụ ọ. Kelecha onye ọbụla. Anyị ga-ahụ ụbọchị ọzọ. Ọ imela kachifo. Daalụ. Daalụ Favor. Kamsi ọzọ Igbo. Kamsi ọ nọ Mama ebe a? ndewo. Ndewo. Mama ndewo. Ndewo ezigbo nwa. Kedu ka ị mere tata? Adị m mma, mama. Kedụ ka ị mere na ụbọchị taa, mama? Ahụ siri m ike. Ana m ekele Chukwu maka ahụ isi ike o nyere m na ụbọchị taa. Ejikwa m n'aka na ahụ dịkwa gị na ezinụlọ gị. Anyị niile dịcha mma. Kedu maka nwa ọhụrụ? Ahụ siri nwa ọhụrụ ike. Jisie ike na No. ọrụ. Say it again. Kwuo ya ọzọ. Jisike na gịnị? Jisie ike na ọrụ ọ. Keep going. Kelecha onye ọbụla. Anyị ga-ahụ ụbọchị ọzọ. O imela kachifo. Daalụ Kamsi. Daalụ. Kamsi Obi. Okay. Aga m ọgụgụ ya ugbu a. Ese gịnị mere Kamsi? I can't hear you. Aga m ọgụ ya like achọrọ m ikwu na oyibo. I'm gonna read now. Okay, aga m agụ ihe ọgụgụ ugbu a. Aga m ọgụ ihe ọgụgụ. Aga m agụ ihe ọgụgụ ugbu a. Aga m agụ ihe ọgụgụ n'ugbu a. Mama, ndewo. Ndewo ezigbo nwa m. Kedu ka ị mere tata? Anyị dị mma, mama. Adị mma, mama. Kedụkwanụ ka ị mere n'ụbọchị taa, mama? Ahụ siri m ike. Ahụ siri m ike. Ana m ekele Chineke maka ahụ isi ike o nyere m na ụbọchị taa. Ejikwa m n'aka
n'ahụ dịkwa gị n'ezi ụlọ gị. Anyị niile dịcha mma. Nwa ọhụrụ maka nwa ọhụrụ. Ahụ siri nwa ọhụrụ ike. Jisie ike nnọrọ. Kelechaa onye ọbụla. Anyị ga-ahụ ụbọchị ọzọ. Imeela ka chi foo. All right, daalụ. Ryan. Auntie, and where am I, Juju? Ngwa jụọ ọnụ. So when it says anyị niile dịcha mma, why wouldn't it be just anyị niile dị mma? There you go. That's another way. Yeah. Anyị niile dịcha mma or anyị niile. You can also say anyị niile dịkwa mma. Anyị niile dị mma. So you are correct if you say that too. Okay. Okay. Yeah. That's a good question. Okay. Ikenna. Ryan ọ n'ebe a? Ngwa go. Mama, ndewo ezigbo nwa m. Kedu ka ị mere tata? Adị m mma, mama. Kedụkwanụ ka ị mere na ụbọchị taa, mama? Ahụ siri m ike. Ahụ siri m ike. Ana m ekele Chukwu Chineke maka. You don't have to say all of them. Just pick one. Ana m ekele Chukwu maka ahụ isi ike o nyere mụ na ụbọchị taa. Ejikwa m n'aka na ahụ dịkwa gị na ezi na ụlọ gị. Anyị niile dịcha mma. Nwa ọhụrụ kwanụ. Nwa ọhụrụ kwanụ. If that's the one you want to say. Nwa ọhụrụ kwanụ, or you can say the other one. Kedu maka nwa ọhụrụ? Kedu maka nwa ọhụrụ? Ahụ siri nwa ọhụrụ ike. Jisie ike na ọrụ. Jisie ike na ọrụ. Kelechaa onye ọbụla. Anyị ga-ahụ ụbọchị ọzọ. Imeela ka chi foo. Okay, daalụ. Uchenna ọ n'ebe a? Uchenna ọ n'ebe a? Uchenna na-abịa. Ebee ka ọ jere? Ebee ka Uchenna gara Ikenna? Uchenna got kicked out. Gara ime gịnị? His computer died. Elee etu esi ekwu ya? Kedu etu ị ga-esi ekwu ya n'Igbo? Amaghị m ya. Okay. All right. Okay. So now, before I ask questions, onwe nwere ajụjụ n'ihe ndị a gụrụ? Onwe na-aghọtaghị ihe ndị a gụrụ pụtara? If you do not understand, let me know. Onwe na-aghọtaghị ihe anyị gụrụ, ihe ọ pụtara? Onye ọbụla ma ihe wụ mama kwa ya? Onye ọbụla ma ihe wụ ndeewo? Onye ọbụla ma ihe wụ ezigbo nwa m? Gịnị wụ ezigbo nwa m? Kedu onye ma ihe ọwụ? Gịnị wụ ezigbo? Emeka, gịnị wụ ezigbo? Ezigbo bụ good. Nwa m is what? My Gịnị child. bụ nwa m? Nwa m bụ my child. My child. Onye ọbụla ma ihe wụ kedu ka ị mere tata? We all know that. And we all know what is Adam mma.
Okay. Then kedu kwanu. It's just like this. The reason I put this in because I want you to know how to respond. When somebody say kedu ka ị mere, you cannot turn around and when you say the mama, you can also ask the person, and how about you? That's basically what it is. Instead of you repeating the same thing the person said, like Ebuka kedu ka ị mere, Ebuka say the mama, and then Ebuka turn around and say to me, kedu ka ị mere. No, Ebuka should be kedu kwanu ka ị mere. You see, so instead of repeating, echoing the sentence I said. So you trying to ask the same question will be kedu kwanu. You see, so that is the reason I put it here. Because I want you to know how to say it. And we all know what is ubochi. Ubochi means a day. Okay. Ahụ siri m ike means I am well. I am strong. My body is strong. But the word ahụ means your body. You are well. Okay. Ahụ siri m ike. I am strong. I am well. Okay. Ana m ekele. For example, say, I am thanking everybody. Ana m ekele onye ọbụla. I'm thanking God. Okay, I thank God. I thank you. Ana m ekele gị. I thank you all. Ana m ekele unu niile when you want to thank everybody. Ana m ekele onye ọbụla. Ana m ekele unu niile means I thank you all. Ana m ekele onye ọbụla. I thank everybody. Onye ọbụla means everybody. Everyone. Okay? I thank God. See, God is Chukwu Chi Chineke. Okay? Maka ahụ isi ike. Maka. Because of, good health. Okay, strong body, mind, health. So all these things. That's what ana m ekele Chineke maka ahụ isi ike. O nyere m. See the onyere, something that he gave to you. When you say, oh, ana m ekele Ogechi maka enyemaka onyere m. I thank Ogechi for, the helping hand, okay? For helping me. It could be enyemaka onyere m. Like I said, ana m ekele Ebuka etu o siri nyere m aka. That somebody helped you could be, I was not specific now, okay? Ana m ekele Ebuka etu o siri nyere m aka. How Ebuka helped me. It could be monetary help. It could be Ebuka maybe I'm struggling to do something and he came and helped me. It could be so many ways someone can help you. Maybe he bought a book for me. Maybe he saw that I could not buy my meal, my lunch, and he helped me. So Tenyemaka could be 10. Unless if you want to be specific. Ana m ekele Ebuka etu o si wee zụnye m nri. Ebuka zụnyere m nri means he bought food for me. I came to the restaurant. I could not afford to buy my lunch or my breakfast. And Ebuka said, you know what? I pay for your lunch. Ebuka zụnyere m. Ebuka kwụrụ ụgwọ nri m. Now pay attention. Ebuka zụnyere m nri. Zụnyere m means he bought food for me. Ebuka kwụrụ ụgwọ nri m. Ebuka paid for my food. See that? So in this case, you're trying to define the kind of help. Okay. Emeka zụnyere Ogechi nri. Emeka bought food for Ogechi. So when you're making your sentences, you know how to put it. Don't just follow one-way road, okay? Just because I'm giving one example does not mean if I tell you to make a sentence and then you decided to just try to challenge yourself. Because the more you try to challenge yourself, you see that some words will be coming out and then you try to know those words and know how to use them. Don't just get stuck in one word. Try to know, like, for example, somebody say, how do you say this question? This is how the person tried to put it. For example, Kamsi visited Ogechi. Just for them, you visited your friend, just to sit around, talk, have conversation after some time.
you just leave. So in Igbo, it's like ịpụ ọrịrị. Achọrọ m ịpụ ọrịrị na nke ka m si. Apụrụ m ọrịrị. Apụrụ m ọrịrị. You can say, Ogechi pụtara ọrịrị n'ụlọ m. Ogechi pụtara ọrịrị n'ụlọ m. So, Ebuka Okay. gara ọrịrị na nke Emeka. Ebuka pụrụ ọrịrị. So, back home, ị ga-asị ka anyị pụọ ọrịrị, ka anyị pụọ ọrịrị. Just, Ogechi bịa ka anyị pụọ ọrịrị na nke Ebuka. Just, let's go to Ebuka's house to sit around and have, whether you guys are playing games or you're dancing or you're having conversation or doing thing. It's called ịpụ ọrịrị. That's what it is. So, apụrụ m ọrịrị. Hey, ebee ka ị gara? Apụrụ m ọrịrị. Apụrụ m ọrịrị na nke Emeka. I went to Emeka's house. So, what is called is ịpụ ọrịrị. Ịpụ ọrịrị is a verb. Okay? Ịpụ ọrịrị. Apụrụ m ọrịrị. Ịpụrụ ọrịrị. Ọ pụrụ ọrịrị. Anyị pụrụ ọrịrị. Ha pụrụ ọrịrị. So, anyị ga-apụ ọrịrị. So, know how to do this. Present, past tense, future tense. This is what you're supposed, because everything is based on that. And not when I say, tell me, I will go to Ogechi's house, and you put it in the present tense. No, it's supposed to be future. We need to pay attention to that and pay attention to your vowel harmony. Okay. Now, you know what is Ahu Sirimike? Ahu de Mama. Like Ebuka said, why not say Anyị niile dị mma? It's also good to say anyị niile dịkwa mma. Anyị niile dịcha mma. Okay? Nwa ọhụrụ. Okay. We all know what is a nwa ọhụrụ. Kedu onye ma ihe bụ nwa ọhụrụ? Kedu onye ma ihe ọ gwa anyị ihe bụ nwa ọhụrụ? Ebuka, gịnị nwa ọhụrụ? Nwa ọhụrụ bụ a new child. A new baby, yes. A newborn baby, yes. So a newborn baby. Now, the reason I put it nwa ọhụrụ kwanu, like, remember you're having conversation with a mama. Okay, it could be a grandma, anybody. And then grandma turn around and say, kedu kwanu maka nwa ọhụrụ? See, the reason now, grandma can say that because you guys already initiated the conversation. The conversation is ongoing. Now, then, the mama remember that you have a newborn baby. A newborn. Say, okay, kedu kwanu maka nwa ọhụrụ? Okay, you do not have to ask a question about nwa ọhụrụ for anybody to say kedu kwanu. It's not always when something is preceding, so no. Okay. Now, because somebody want to ask a question? Okay, because you are already having a conversation. Like I said, how is the newborn baby? How is the newborn baby? How is the baby? So, you know that you can also ask that question. Now, ejimnaka, we all know what it is. I hope, okay? Now, who the kwagena is in no logi? You can also ejimnaka na who the cha. Okay, Ezinụlọ means your household, your family. That's what ezinụlọ is. Okay. Anyị niile dịcha mma. All right. Ahụ siri nwa ọhụrụ ike. The baby is well. The newborn baby is well. Jisi ike n'ọrụ. Ka onye ga-agwa ihe bụ jisi ike. When somebody said that to you, what did that person mean? Favor. Jishikebu, good luck. Good luck, or Like could be hang in there, keep doing, like doing if I'm good. passing now, Favor, you're doing something, you're cutting some, weeding some grass or weed in front of your yard. I say, oh, Favor, GC cannot maybe I stepped in, Ebuka is reading, studying for an exam. I say, oh, Ebuka, GC cannot, so these are ways you can tell somebody, keep up with what you're doing,
keep doing well, just hang in there. So jisike it's something you can say. It means a lot of things. It's not just one thing, but you can use it to say whether you're telling the person hang in there, don't give up, keep up with what you're doing. It's just so many things. Okay, it means so many things. All right. Kelecha onye ọbụla. You can also say kelekwa onye ọbụla. Okay, greet everyone. And when somebody says that, it means people in your household or in your family. Anyị ga-ahụ ụbọchị ọzọ. We will see another day or next time. Oh, okay. Email Kachifo. We all know what it is. Okay. So now I need two people to take care of this. First person and second person. I need volunteers. Ndị ga-emere anyị favor. Kedu onye ọzọ? Favor na Uchenna ngwa. The first person. Then favor give first person. Uchenna give second person. Okay. Chere biko, ebe ka ị ga-aga echi ma ọ bụ nwene echi? Onye ọzọ gịnị? Ebe ka ị ga-aga? Biko, ebe ka ị ga-aga echi ma ọ bụ nwene echi? Nwanne echi. Nwene echi. Gịnị nwanne echi favor? Next tomorrow. Okay, gịnị wụ echi? Echi bụ tomorrow. Okay. And what did you read? What did you ask him? Please wait. Where will you go tomorrow or next tomorrow? Okay. Okay, second person. Uche nọ n'ebe a? Yeah. You are the second person. Read what is there. Ọ bụ maka gịnị ka eji na-ajụ? Ọ bụ maka gịnị ka iji na-ajụ? So gịnị ka ị gụrụ Uchenna? When you say something like this, ọ bụ maka gịnị ka iji na-ajụ? What did you say? Tell us what you said in English. Uchenna, gịnị ka ị gụrụ? Kedu onye ga-agwa anyị ihe Uchenna gụrụ? With bad for you. Huh? Who will tell us what ọ bụ maka gịnị ka iji na-ajụ? Ebuka. Is it why are you asking me this? Yeah. Why were you asking? Yes. Why are you asking? Ọ bụ maka gịnị? Yeah, maka gịnị? Gịnị bụ what? Okay? Gịnị what? Maka gịnị why? You see that? So, Ebuka, you're right. Okay. Now the first person again. Go ahead, Febo. Onwegi, mana achọrọ m ka mụ na gị gaa mụọ etu esi ete. Amaginu etu esi. No. Wait. Febo, read it. Go ahead. You swallow some words. In Igbo reading, you don't swallow anything. Pronounce each word clearly. Onwegi, mana achọrọ m ka mụ na gị gaa mụọ etu esi ete / agba egwu. Now remember, ete moba aba means the same. When you see a slide, somebody's TV is on. Please mute your TV. Put it off. Somebody's talking. Or your TV is on. Emeka, that's you. Please. Okay. Onwegi, mana achọrọ m ka mụ na gị gaa mụọ etu esi agba egwu. Okay, gịnị ka ị gụrụ, Febo? Onwegi, does that mean nothing or no reason? Yeah, no reason or nothing, yeah. Because he asked you, why were you asking? But I want to, so that I can know. No, mana, which is but. I want to, Acharam. But I want to.
So I can know where you're I going. want, okay? Mana achọrọ m ka mụ na gị gaa mụọ etu esi ete egwu. Kedu onye ma ihe ọwụ? So, mana achọrọ m, but I want you and I, remember in Igbo, the correct grammar is mụ na gị. But in English, it's you and I. But in Igbo, me, mụ na gị. Okay? I want us to go learn how to dance. Mụọ. Now, when I say gaa mụọ akwụkwọ, go learn to go study. Gaa mụọ etu esi akwa akwa. Ịkwa akwa means how to sew. Okay? Achọrọ m ịmụ etu esi anya igwe. I want to learn how to ride a bike. Achọrọ m ịmụ etu esi anya ụgbọala. I want to learn. Ịmụ means to learn. Now, when you say gaa mụọ, when you tell somebody gaa mụọ, means go learn. Ana m amụ akwụkwọ. I am learning, I'm studying. Ana m eme ihe omume. I am doing homework or assignment. So now, in this case, you say, achọrọ m, I want us to go learn how to dance. That's what you say. Ịgba egwu means to learn to dance. Ịmụ etu esi, how to. Etu esi, how to. Agba egwu. Say that, dance, how to dance. Now, second person, read. Uchenna. Ama gịnị etu esi ete? Amaghị m. Amaghị m etu esi. Amaghị m. Now, this is you responding back. Not that you can't say amaghị m etu esi, but from what she said, you're trying to say, but I don't even know how to say. That's why you say amaghị m. Go on, Uchenna. Amaghị m etu esi. No, pronounce it right. Amaghị m etu Amaghị m etu esi ete agba egwu. No, don't use both of them. You either say ete or you say aba. Etu esi agba egwu. Biko chere ka anyị gaa n'izu abụọ na-abịa ọnụ. Gịnị wụ ka anyị gaa n'izu abụọ na-abịa n'Uchenna? Let's go in 2 weeks. There you go. Yes, let's go in 2 weeks. You say, please, wait, let's go in 2 weeks. So that's basically what it is. Amagenum etu esi. But I don't even know how to even dance. So I don't even know how to dance. Please wait. Let's go in 2 weeks. So we're going to do more of this. But I'm going to send the reading out. I want you to practice reading because we're going to be doing also writing in class. Okay? Some of the things we're going to be doing, the quiz or something like that, we're going to be called a dictation. I will be saying some words. Your job is to write. All right? So you are now progressing. You are now in between intermediate and advanced, even though I haven't called your class advanced because we are still not there yet. Okay? We're going to have some people joining you guys the first week of February. I'm still yet to publish their names, so because I'm still talking to some of them, doing oral quiz and so on. All right, so when you want to I have some people coming in. And when you want to Abuni nwere ajụjụ biko jụọ ọnụ m ajụjụ. Auntie, enweghị m ajụjụ mana achọrọ m ise ka I like this style that we're moving towards. I feel like it's gonna help us to advance.
Yeah, boy Igbo. Boy Igbo, try, balia. I like it. Ọ masịrị m misi ha, ọ masịrị m. Amasịrị m Etu. Klaasị nka maka na anyị Ọ ga-enyere anyị aka anyị amụta gaa n'ihu ọfụma. Ịga n'ihu means advance, okay? So, but you know, I want you all, listen, everybody, you see how Ebuka is trying to say it. Challenge yourself. Even when you're alone, try to say some of the things that you think that, hey, I don't even know how to start. Say it, and then I am here. If you're not sure, text me. That's why we use WhatsApp. You can record yourself and say, did I say it right? And this is how you pick some vocabularies. This is how you pick. So I want to see your Ebuka. You used to do that. I want you to continue to do it. Don't stop. Okay, you also do that. You always do that. I want every one of you, if you don't have anybody to interact with, to see if I'm saying it right, hey, record yourself and send to me. Whenever I get to it, I will reply to you. And then you keep adding it, putting it in your portfolio. Just sit and wait until the next Saturday. No, please. So good. We're gonna do more. Next week, we're going to do interaction. So this class is mostly interactive class. It's no longer teaching you ABC. No, we need to learn. We need to progress more. So Ebuka Dala, I had you. Onye ọzọ nwere ihe ọ ga-ekwu. Ọ bụ na o nwere onye ọzọ ngwanụ. Few of you that called in, I'm going to stop this class because it's recorded so that I can send it to them. And then I need to call in again, okay? So when I end the class, it's going to get you out. I want you to get in again, okay? All right. Don't forget that your written assignment is due by Thursday. I gave you 2 weeks. Remember, I told you this last week. So, you get there, a issue whereby your written assignment to write how you spend your Christmas and New Year. You write it, it's just one paragraph, big paragraph, okay, half a page. And then English and Igbo. You write it in English, translate it. If you want to leave it in Igbo, make sure you know what you're writing. So it's due by Thursday. Please. Audio. All right.